Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọrụ anyị bụ ịtụkwasị Chineke obi, ime ihe dị mma, nọrọ n'udo, ma tụkwasị obi na Chineke na-alụrụ anyị ọgụ ma ọ na-emegide ndị iro anyị. Ihe nke ọzọ, akara nke 3, ụzọ esi edowe iguzogide ekwensu, ma nke a bụ ihe dị mma. Ọ bụ naanị iwere oge na-anọ n'ihu Chineke. Ezigbo oge dara jụụ nke gị na Chineke bụ ibu agha nke ime mmụọ. Udo bụ agha nke ime mmụọ. Ihe anyị na-etinye oge anyị na ego anyị n'ime ya bụ ihe dị anyị mkpa. Gị si na ị nweghị oge nke gị na Chineke ga-anọ, nke bụ eziokwu bụ na ọ dịghị gị mkpa. Ọ bụrụ na m nwere enyi ma ha enweghị ohere ịkpọ m, ihe ọ pụtara bụ na adịghị m ha mkpa. Anyị na-etinye oge na ego anyị na ihe nke dị anyị mkpa. Ọ bụrụ na ito dịka onye oyiri Kraịst dị gị mkpa, ị ga-etinye ego na ihe ndị oyiri Kraịst nke ga-akụziri gị ihe. O nweghị ọ bụrụ ma ọ bụ mana banyere ya. A na-enwekarị ndị mmadụ ndị na-ekwu banyere anyị otu ebe, ma ọ naghị abụcha ihe dị mma. Dịka ị na-anọ ọtụtụ mmadụ n'ihu ka ọtụtụ mmadụ ga na-ekwu okwu banyere gị. Ọ bụrụ na ị bụ onye e were n'ọrụ, enwe ma ndị ga-ekwu okwu banyere gị, mana ọ bụrụ na ị bụrụ onye isi ka ọtụtụ mmadụ ga na-enwe ihe ha ga-ekwu. Ọ dị mma, ị nwere ike gbalịa ime ihe a m na-eme. Nke a bụ ezigbo ihe obi ụtọ. Ya mere, ahụrụ m Abụ Ọma 31 amaokwu 20 n'anya. Otu onye n'ime ije ozi kpọrọ ụbọchị a na-ekwu na o nwere ihe ha na-agabiga, na ha ma na ihe ha na-eme amasị ụfọdụ mmadụ, mana ọ dị ha ka ọ bụ Chineke si ha mewe. Ngwa ha akụkụ akwụkwọ nsọ a ozugbo. Abụ Ọma 31 amaokwu 20. Ebe nzuzo nke iru gị ka ị na-ezo ha site n'atụmatụ nke ndị mmadụ. Ị na-edebe ha n'ebe nzuzo nke ebe ezumike gị site n'esemokwu nke ire. Ya mere, nke a pụtara na agbanyeghị onye na-ekwu okwu banyere m n'ụzọ na-adịghị mma, ma ọ bụ ihe atụmatụ ha bụ banyere m, dịka m na-eji oge m anọ n'ebe Chineke nọ wee nọọ n'iru ya na-agwa ya okwu, gụta okwu Chineke ma ọ bụ ihe ọbụla nke m kpebiri ime n'oge ahụ, kelee Chineke, kpere ndị ọzọ ekpere, oge ịnọ jụụ ma oge mụ na Chineke. Ma lee, amaara m na Chineke bụ ihe bụ eziokwu nọ ya mgbe niile. Ma ọ bụrụ na ka anyị kwuo na agbara m ihe na-esi isi ụtọ taa, usi ya siturụ ike, ọ na-esi dị ka cinnamon. Agbara m ya n'ihi na ọ bụ naanị ya ka m na-agba. Mana ma ịma otu ihe, ọ bụrụ na gị soro m pụọ n'ehihie a, ma ọ bụ gị makụọ m ma ọ bụ gịnị, ka ahụ nwere ike ishisa gị n'ahụ, gị na-esizi otu ahụ. Ma ghọta, ọ bụrụ na anyị na Jizọs na-anọ, ọ ga na-eshisa anyị. Amen. Mana echetara m otu mgbe m gasuru nkwusa n'otu ọgbakọ nke so na ndị mbụ m mesuru n'ọgbakọ buru ibu. Ụjọ nọ na-atụ m. Anọ m na Florida, ma mụ na Chineke nọrọ ọtụtụ oge n'ụtụtụ ahụ n'ihi na ụjọ nọ na-atụ m. Ka m gwa gị otu ihe, dịka ụjọ na-atụ gị ka ị na-adabere na Chineke. Mana agaghị m echefu nke a. Mgbe m banyere n'ebe ahụ n'ụtụtụ ahụ, Dave anọrọ n'ebe ahụ anọrọ. Ọ nọ n'isi oche anyị, ma m nọ na-aga ebe ụlọ ọgbakọ ahụ na otu nwa agbọghọbịa bịakwute m sị, enwere m ike ịkọ na gị na Chineke anọọla. N'ezie, nke a pụtara ọtụtụ ihe nye m. Ịma ihe mere? Ka m gwa gị otu ihe. Mgbe gị na Chineke na-anọọla, ndị mmadụ ma na a ga-enwe ihe banyere gị. Ha nwere ike ha agaghị amacha na gị na Chineke anọọla, mana ọ ga-adị ka ị nwere udo ma ọ bụ ị na-atọ ụtọ. Ịma, anaghị m ajụzi ndị mmadụ ma ha bụ ndị oyiri Kraịst ma ha abụghị. Naanị ihe ị kwesịrị ime bụ ịnọ onye ahụ gburugburu nwa oge. Mana ọ gaghị ete aka, ị nwere ike isi onye ahụ, ọkwa ịbụ onye kwere ekwe, ọ bụghị ya. Ma o nweghị ihe ọzọ, otu a ka o kwesịrị ịdị. Ọ bụrụ na ị ga-ele ụgbọala m lee ma o nwere akwụkwọ m tapanyere ebe ahụ nke ị ga-eji wee mara ma mbụ onye kwere ekwe ma mbụghị, mgbe ahụ enwere m nsogbu. Ị kwesịrị ịkọta site n'akparamagwa m mgbe ị gbafere m n'ụzọ. Bịanụ, ọgwa ana m ezite nke ọma. Nwanna, aga m esinwu n'ụlọ m apụ ma ọ bụrụ na m enyebeghị Chineke oge. Ụjọ ga na-atụ m ime nke ahụ. Ekwensu kpọrọ m ụgwọ, ma ama m
ma enwere m ihe mgbochi m megide ya, mana nke kachasị mma n'ime ha bụ ka Chineke na-esi gburugburu gị were ihe na-esi ushi ọma. Otu o si dị, etere m ya nke ọma n'ụtụtụ a, etere m ka a na-ete ete. M bịa gba ihe na-esi usi ụtọ ya, ịma ha gwara m na anyị kwesịrị itegide na aha anyị Nna, Ọkpara na Mmụọ Nsọ n'ụtụtụ ọbụla. Amen. Ọ dị njọ ikwu na enwere ndị hụrụ Chineke n'anya na-aga ụlọ ụka mgbe ọbụla, mana ha amaghị nnọọ ihe a na-ekwu banyere ya, banyere inye Chineke oge. Ị nwere ike inwe ụfọdụ ihe ndị ị na-eme gị kpee nwe obere ekpere gị, gaa otu ihu akwụkwọ nsọ kwa ụbọchị ma ị chọrọ ya ma ị chọghị ya. Ihe m na-ekwu bụ gị na eze nọkọ. Ihe m na-ekwu banyere ya bụ gị na enyi gị nọ gị gwa ya okwu banyere ihe niile gbasara gị. Ana m ekwu banyere ime otu o kwesịrị. Ọ dị mma. Ugbu a, akara nke 4: guzogide ekwensu site n'okwu. Mara okwu nke Chineke. Okwu ndị ahụ dị ike. Ilu 18 amaokwu 21. Ike nke ọnwụ na ndụ dị ire n'aka. Chineke na-akụziri m ọtụtụ ihe banyere. Ewerela m ọtụtụ oge na-amụ okwu. Ọ bụghị dị onye ị na-agwa mgbe niile bụ ihe kacha mkpa, mana ọ bụ okwu ị na-ekwu. Ya mere ị ga-kwụbasịa ihe n'ime ikuku, ma ha ga na-emetụta ndụ gị. Ọ bụrụ na ị nwere mmụọ nke esemokwu n'ụlọ gị, ị ga-abara mmụọ ahụ mba ma kwubie okwu na agaghị m ebi n'ime esemokwu. Ana m ewere ikikere n'aha Jizọs Kraịst na-emegide ya. Ọ bụrụ na ị ga-eweta mgbanwe n'ụlọ gị, mana ọ pụtaghị na ị na-eme ihe nke ime mmụọ. Ọ bụ ịgbalị ịchịkọta ụlọ gị. Oge nke ofufe n'ụtụtụ a, n'ezie achọghị m ibu okwu. Ọ dịrị m ka enwere m onwe m. Echere m enwere ezigbo nwere onwe n'ebe a n'ụtụtụ a, ma ekwenyere m na ofufe na otuto na-egbuwe ọchịchịrị wee kpọbata ya. Ịma ndị anyị nwere n'ofufe na otuto bụ ndị dị m oke mkpa nke ukwuu. Anọ m n'otuto na ofufe site mgbe ọ malitere, n'ihi na ọ dị m mkpa nke ukwuu. Ọ na-enye aka na-akwado m. Ọ na-enye aka na-akwadokwa gị. Anyị anaghị akpọta mmadụ ka ọ bịa abụ abụ dị mma. Achọrọ m onye ga-abanye n'ime ofufe nke ga-ewepụ obi ndị mmadụ n'ebe ha onwe ha nọ, tinye ya n'ebe Chineke nọ. Mara okwu Chineke ma kwuo okwu ahụ. Akwụkwọ nsọ sị na anyị nwere ike ikwupụ okwu nye onye ike gwụrụ n'oge kwesịrị. Ọ bụ ihe ịtụnanya na ị nwere ike ịgbanwe ụbọchị mmadụ n'otu ụbọchị site n'okwu ziri ezi n'oge ziri ezi. Chee banyere nke ahụ. Ma ọ bụ na ị nwere ike imebi ụbọchị mmadụ site n'okwu na-ezighị ezi n'oge na-ezighị ezi. Aịzaya 53 amaokwu 7. Nke a na-egosi ike nke okwu ahụ kacha mma karịa ihe ọbụla m na-eche. Emegidere ya. Ana m ekwu banyere Jizọs. Ruokwa mgbe emegbuge ya, o nyefechasịrị onwe ya, o mepee ya ọnụ ya dịka nwa atụrụ a kpọgara ebe a na-egbu ya. Dịka atụrụ si emechi ọnụ n'ihu ndị na-eke ya, ya mere o mepeghị ọnụ ya. Ugbu a, ma ihe mere aghọtaghị m na n'oge niile nke m nọrọ na nzukọ anyị mụrụ Aịzaya 53. Aghọtaghị m nke ahụ. O mepeghị. Asị m na egeghị m ntị na o mepeghị ọnụ ya. Ma aghọtara m ugbu a. Ka anyị lee anya na Jọn 14 amaokwu 30. Nke a bụ ebe anyị kwụsịrị n'abalị, ma ọ ga-amasị m ka anyị tụfutukwa oge na nke a. Ị ga-ahụ ihe dị ike dịka nwa atụrụ a kpọgara ebe a na-egbu ya. O mepeghị ọnụ ya. Ugbu a, Jizọs, mgbe ọ nọ na-ejikere ịga n'ime oge ya nke ịta ahụhụ nke kachasị, ya gwa ndị na-eso ụzọ ya, amaokwu 30, mụ na unu agaghị ekwu ọtụtụ okwu, ma onye isi, onye amamihe ọjọọ, onye ọchịchị nke ụwa na-abịa, ma o nweghị ihe ọ ga-achọta n'aka m. O nweghị ihe n'ime m. O nweghị ihe mụ na ya jikọrọ. O nweghị ihe nọ n'ime m nke bụ nke ya, mana o nweghị ikikere megide m. Mana o nwere ike ikwukwasị, ma aga m anọ na mmagide. Nke a ga-abụ oge ihe ụfụ na ihe iru uju nye m. Ma agaghị m ekwu ọtụtụ okwu, n'ihi na agaghị m egbu oge n'ikwu ihe ọbụla site na ihe mgbu na mmegide, ma mepere onye iro ụzọ. Ma dịka nwa atụrụ nke a gaje igbu egbu, o mepeghị ọnụ ya. Ma aga m agwa gị otu ụbọchị n'izu gara aga. Ụbọchị ahụ dịrị m njọ, ma anọ m
ekwensu nọ na-akpọ m ka m bata n'ebere nke onwe. Achọchala m ikwere. N'ezie, echere m na aga m aga nwa oge, mana ịma mgbe ị hụrụ nke a n'anya, ma o nwere ihe nọ n'ime anyị nke ga-achọ ka mmadụ si ihe niile ọ dị mma. Ya mere anyị ga-agwa ha otu ihe niile siri na-adịghị mma. Bịa na ị na-aghọta m? N'ezie, ọ bụ ihe nzuzo, ọ bụ ihe dị ka mmetụta nke anụ arụ ma ọ bụ ihe dị otu ahụ. Ma ịma ama m, ekpebiela m n'obi m. Mmadụ mata ha na m na-enwe oge siri ike, ya jụọ m so olee ihe na-eme, aga m asị na o nweghị ihe ọbụla nke m na-ekwu dị mma. Ya mere m kpebie na m agaghị ekwu ihe ọbụla. Ma oge a echere m na anyị ga-etinye ya n'ime ndụ anyị, mana mgbe ị matara na ị nọ n'otu ebe, na o nweghị ihe ọbụla i kwuru bụ ihe kwesịrị ịnụ anụ, ma ọ bụ na ị ga-emepere onye iro ụzọ, ma ọ bụ na ị ga-ekwu otu ihe nke ga-ewute gị ma emesịa. Naanị kwuo sị Chineke, ma o nweghị ihe ọzọ, nyere m aka, dewe ọnụ m duu. Ịma anyị na-agwa ụmụ anyị, ọ bụrụ na ị naghị ekwu ihe ziri ezi, ekwukwala ihe ọbụla. Ngwa, aga m abụ nne taa. Ọ bụrụ na ị gaghị ekwu ihe dị mma, ekwula ihe ọbụla ma otu. Ana m agwakwa onwe m, ọ bụrụ na ị gaghị ekwu ihe dị mma, ekwula ihe ọbụla ma otu. Dị ka atụrụ nke edugara ebe a na-egbu ya, o mepeghị ọnụ ya. Ugbu a ka anyị kwuo akụkụ ya nke ọzọ. O nwere oge nke iji emechi ọnụ gị, nwee oge nke iji ekwubi okwu. Izikiel 37, otu n'ime akwụkwọ nsọ ndị kwuru banyere ike nke ikwupụta okwu Chineke, nke pụtara ikwupụta ya. Mgbe niile akwụkwọ nsọ na-ekwu maka ibu amụma, ọ naghị ekwu onyinye nke amụma. Ana m ebu okwu ahụ na mmanụ ụbọchị taa. Ana m ekwupụta okwu nke Chineke, na-ekwupụta ya. Abụ m onye Chineke tere mmanụ. Ọ na-etiwa ọchịchịrị, na-eme ihe dị iche na ndụ ndị mmadụ. Ọ dị mma, ndị a bụ amaokwu 10, mana achọrọ m ka ị na-esonye m. Aka Chineke wee bịakwasị m, wee kpọpụta m n'etiti ebe onye nwe anyị nọ, ma akpọba m n'ime olulu, ma o jupụtara n'ọkpụkpụ. Ya wee mee m ka m gabiga n'ime olulu ahụ, ma lee, e nwere ọtụtụ ọkpụkpụ, ma ọkpụkpụ ndị ahụ akpọọla nkụ. Ugbu a ọ na-adị gị ka ebe ọbụla i lere anya, ihe ị na-ahụ wa ọkpụkpụ nwụrụ anwụ kpọrọ nkụ? Bịanụ, ugwu nke iji ụgwọ, nnukwu ihe ruru unyi, ebe a na-asa efere jupụtara n'efere ruru unyi. Ụgbọala nke na-adịghị agba agba, ebe a na-adọwa ụgbọala nke a na-ehichabeghị kamgbe narị afọ, dị nke na-adịghị alachachi isi ya n'ahụ ọnụ ya. Ma ọ bụ nwaanyị nke na-abọbeghị isi ya ruo otu ọnwa. Ịma ya wee gwa m sị, nwa nke mmadụ, ọkpụkpụ ndị ọ ga-adị ndụ ọzọ? Mgbe anyị na Kraịst na-abịa na mmekọrịta, anyị na-ejupụta n'olulu nke juru n'ọkpụkpụ nwụrụ anwụ, mana anyị na-asị Chineke, ị ga-emepụtali ihe site na ihe ndị a na-adịghị mma? Ma m zaa sị Chineke, gị onwe gị maara. N'ụzọ ọzọ, ọ bụrụ na a ga-emezinwu ya, ọ bụ gị onwe gị bụ onye maara ọsịsa ya. Ya mere ya sị m, buo amụma nye ọkpụkpụ ndị a ma sị ha, unu ọkpụkpụ ndị kpọrọ nkụ, nụrụnụ okwu nke onye nwe anyị. Ewo, ị nwere ike ibu amụma banyere ndụ gị gara aga, wee sị, ana m echefu ihe nke gara aga, ma ana m aga n'ihu izute ihe ndị dị mma nọ n'ihu. Ị nwere ike ibu amụma okwu Chineke wee nye ndụ gị gara aga, wee nye ọbịa n'ihu gị, wee nye uche gị banyere otu ihe si emetụta gị, banyere ụmụ gị, banyere ọlụlụ di na nwunye gị, banyere ihe niile nke dị na ndụ gị. Bịa na anyị ma otu esi emepe ọnụ anyị na-ekwu ụfọdụ ihe. Anyị na-atụfu oge ndụ anyị na-ekwu ihe ndị na-abaghị uru. Ma ugbu a bụ oge mgbe ị ga na-atụfu oge kwa ụbọchị na-ekwupụta okwu Chineke n'ebe a ga-anụ ya. Ọnụ gị dị njọ wee nye alaeze ọchịchịrị mgbe ị nwee okwu Chineke si n'ime ya apụta. Na mkpughe, ejiri mbata nke ịnyịnya ọcha wee tụnyere Jizọs, nke mma agha si n'ọnụ ya apụta. Okwu Chineke dị nkọ, dị nka, dị ike karịa mma agha ihu abụọ. Hibru 4, amaokwu 12. Nke a bụ ihe agha anyị kachasị megide onye iro. Ihe agha nke ibu agha anyị abụghị nke anụ arụ, ma ha dị ike site na Chineke. Ị gaghị ahụ okwu ahụ, mana mpụta ihe ya nwere ike imetụta gị. Okwu nwere ike nke okike, ike mmebi ma ọ bụ okuke. Ọ dịzi anyị n'aka ihe anyị ga-eji ya mee. Okwu ahụ dị ka iko, ihe ọbụla sọrọ gị, gị tinye ya. Amaokwu nke 5, otu a ka onye nwe anyị Chineke kwuru nye ọkpụkpụ ndị a. Chineke gwara ọkpụkpụ okwu, lee, aga m eme ka ume na mmụọ bata n'ime unu, ma unu ga-adị ndụ.
aga m afụnye ume n'ime unu, aga m enye unu anara, aga m ekpuchi unu n'anụ ahụ, ma aga m etinye ume na mmụọ n'ime unu. Ma unu ọkpụkpụ kpọrọ nkụ, unu ga-adị ndụ. Ma unu ga-amata, ghọta ma chọpụtakwa na abụ m Onyenwe anyị, onye na-achị isi, onye na-akpọpụtakwa ije ozi nke nrube isi na iwetu n'ala. Amaghị m maka gị, nke a tọrọ m ụtọ. Ya mere m buo amụma dịka a gwara m. Ma dịka m buru amụma, abịa nwee mkpatụ nke egbe eluigwe, abịa nwee ịma jijiji na mkpatụ. Ọkpụkpụ abịakọta ọnụ, ya na ọkpụkpụ nke ya. Oge ụfọdụ mgbe ị bidoro na-ebu amụma okwu Chineke n'elu ndụ gị, a ga-abịa nwee mkpatụ, wee nwee ịma jijiji, wee nwee nsogbu. Bịanụ. Oge ụfọdụ ihe ga-abịa daasịchaa kpamkpam tupu abịa tikọtawakwa ya ọnụ. Ma oge ụfọdụ anyị ga-abịa nwee nsogbu, mana ọ gaghị abụ nsogbu nke ga-adị njọ ruo na anyị ga-ahapụcha ihe niile anyị na-eme, chọwota anyị si egbo ya. Oho, bịanụ. Amaokwu 8. M bịa lee, ma lee, ekunyewo ọkpụ ndị ahụ ume, a na-ara abịakwasị ya, ahụ abịakwasị ya, mana enwebeghị ume na mmụọ bịakwasịrị ha. Mgbe ahụ ya sị m, buo amụma wee nye ume na mmụọ nwa nke mmadụ, ma sịkwa ume na mmụọ, otu a ka Onyenwe anyị Chineke kwuru. Si n'akụkụ anọ nke ụwa bịa ume na mmụọ, ma banyekwe n'ime ihe ndị a ma nye ha ndụ. M wee buo amụma dịka o nyere m iwu, ka m gbanweta ya obere. Ya mere m kwuo okwu Chineke dịka o tinyere ya n'ọnụ m. Ma ume na mmụọ wee bata na ndụ m, ma m guzoro n'ụkwụ m. Ma enwere m ndụ ahụ dị ike nke Jizọs kwere m na nkwa. O nweghị ihe si na ndụ m gara aga nke emetụtarala m ọzọ. Abụrụ m onye emebiworo, onye akụriri, na nwa emegburu site n'ịkwasa ya iko. Nne m wee jụ m, ma ugbu a abụzi m onye na-ekwusa okwu Chineke, na-ekwusa okwu Chineke gagharịa ụwa niile ruo asụsụ 75. Bịa, agwakwala m na ọ dịghị arụpụta ọrụ n'oge agaala. Onwe onye ọbụla ga-agwa m na okwu a adịghị arụpụta ọrụ. Nke a bụ naanị ihe m nwere, ma ejile m ya kwara ngwa ọrụ. Ma ana m agwa gị, okwu a nwere ike n'ime ya, ma ị ga-ekwupụta ya. Nke a bụ ihe m ji hụ akwụkwọ nsọ m n'anya. Ahụrụ m okwu Chineke n'anya. Akara nke 5. Ekwensu isi na amaokwu 7 sị, nyefee onwe gị n'aka Chineke, guzogide ekwensu, ọ ga-esi n'ebe ị nọ wee gbapụ. Ụzọ ka mfe eji eguzogide ekwensu n'ụwa bụ ime ihe Chineke sị gị mee. Nke ahụ ọ dị mfe. Ngwa ka anyị hụ otu m ga-esi akọwa nke ahụ. Mee ya. Ihe ọ bụla ọ gwara gị, mee ya. Abụ 91 amaokwu 11. Ma ọ ga-enye ndị ozi iwu ka ha kpuchite gị, wee duru gị na-aga n'ụzọ niile nke irube isi na ije ozi. Ọ naghị ekwu na m nwere ike ịga ije na nnupụ isi m ma ama, wee nweta enyemaka na mkpuchite nke kwesịrị m site n'aka Chineke. Ma ọ bụrụ na m na-erubere ya isi, anaghị m ekwu banyere ịma anyị niile nwechara ihe na-ezighị ezi na ndụ anyị. Anaghị m ekwu banyere imelu ihe, maọbụ iwe iwe, maọbụ ịbanye n'anụ arụ, maọbụ nchegharị, maọbụ anyị na Chineke esoghị, maọbụ imeluse ihe kwa ụbọchị. Ana m ekwu banyere nnupụ isi ama ama mee. Ma nke a bụ ozi ọzọ, mana nke a bụ ogologo ụzọ nke iru abụọ n'etiti ndị otu Kraịst taa. Ọ karịrị akarị. N'ezie, ụfọdụ ihe na-emenụ nke dị ka ụmụaka na-egwu egwu. Ugbu a, nrube isi ruru n'isi na-ewe ọnwụ n'ebe onwe nọ mgbe ụfọdụ. Nke a pụtara na ọ bụrụ na m ga-erubere Chineke isi, agaghị m na-enwetacha ihe nke m chere m kwesịrị inweta. Mana ọ bụrụ na m na-erubere Chineke isi, aga m achọpụta na ihe m chọgabụ abụghị ihe kwesịrị m. Nke ahụ ghọtara ya ka ekwesịrị m ime ya ọzọ. Amen. Lee, ana m eche na achọrọ m ihe, ma achọghị m inyepụ ya, ma Chineke na-agwa m na ekwesịrị m isi na nke a pụọ. Si na ihe ahụ nke na-egbu ndụ gị pụọ. Ị gaghị eto n'ime m ma ọ bụrụ na ime nke a. O siri m ike inyepụ ya. Aga m anwụ n'ebe onwe nọ iji nyepụ ya. Aga m ebe akwa iji nyepụ ya. Ọ na-adị m ka Chineke ọ na-emesi m ike iji nyepụ ya. Emechaa m bịa chọpụta na ihe m chere m chọrọ abụghị ihe m chọrọ n'ezie. Ọ bụrụ na m nwetara ya, agara m aba uru. Ma ugbu a obi dị m mma, Chineke dị mma. Amen. Ewo, ọtụtụ aka akwụkwọ nsọ banyere irubere Chineke isi. Rom 6 amaokwu 19. Site na nnupụ isi otu nwoke, mmadụ niile bụrụ ndị mmehie. Ọ na-ekwu banyere Adam. Site na nrube isi nke otu nwoke, Jizọs Kraịst,
ka eji mee ka ọtụtụ bụrụ ndị ezi omume. Ewo, lee ihe sitere n'aka Adam mee, ma lee ihe sitere n'aka Jizọs mee. Nhọrọ abụọ dị iche iche, otu asị mbanye Chineke, otu asị enye Chineke, otu asị enye ekwensu, otu asị mbanye ekwensu. Ekwensu dị ndụ, ọ nọkwa n'ụwa. Ọ kpọrọ Chineke asị, ọ kpọrọ ihe ọma asị, ọ kpọrọ anyị ụgwọ, ma ọ bụ onye emeriri emeri. Ọ bụ onye emeriri emeri. Anyị kwesịrị ịma ya. Akara nke 6, were ịhụnanya merie agha. Were ihe ọma merie ihe ọjọọ. Ma mgbe ị nwere nsogbu kachasị n'ime ndụ gị, mgbe ahụ bụ ohere ị ga-eji mere onye ọzọ ihe ọma. Ugbu a nke a gara nke ọma. Ngwa anyị ga-atụgharị ya wee mee ka ekwughị m nke ahụ. Ma mgbe ị nwere nsogbu kachasị ike n'ime ndụ gị, ihe ọma ị ga-eme n'ụwa bụ ịga mere onye ọzọ ihe ọma. Ọ dị mma. Mata 24. Nke a bụ ihu akwụkwọ nsọ dị mkpa. Nke a bụ banyere oge ikpeazụ, ma nwanne o gosipụtara ya. Kpachara anya, gaa amaokwu nke 4, ka onye ọbụla ghara iduhie gị, maọbụ mehie gị anya, maọbụ ọrịa gị. Na ọtụtụ ga-abịa site n'ike nke aha m, wee tinye onwe ha n'aha nke bụ aha m, wee sị na ha bụ Kraịst ahụ, ma ha ga-eduhie ọtụtụ. Ma ị ga-anụ maka agha na ụda nke agha. Ụjọ atụla gị, enwekwala nsogbu. Ma ihe ndị a ga-emesị ma ikpeazụ abịabeghị. Na mba ga-ebuli megide mba, alaeze ga-ebuli megide alaeze, a ga-enwe agụụ, nwee ala ọma jijiji n'ebe dị iche iche. Ọ dị mma. Mana o kwule, atụla egwu. Maka m gwa gị otu ihe, dịka ụmụ Chineke, anyị ekwesịghị inwe ihe anyị na-atụrụ egwu. Anyị enweghị ihe ọ bụla anyị ga-atụrụ egwu. Anyị ekwesịghị ịtụ ụjọ Ebola, anyị ekwesịghị ịtụ ụjọ ndị ogbu mmadụ, anyị ekwesịghị ịtụ ụjọ ọdụda nke akụ na ego, anyị ekwesịghị ịtụ ụjọ ihe ọbụla. Ịma ihe mere? N'ihi na anyị ma ebe anyị na-aga. Amaghị m maka gị, ma m onwe m adị m na njikere ịga mgbe ọbụla ọ chọrọ m. Ana m aga ebe kacha mma. Echere m ọ dị mkpa na anyị ga-anụkwu ihe banyere eluigwe na ndụ ebighị ebi. Ọ dị mkpa na anyị ga-akwụsịtụ ị na-etinyecha obi anyị na ihe niile nọ n'ebe a. Ma ihe ndị a niile bụ mmalite nke ihe mgbu na ọmụmụ nke ihe ọjọọ na ite ikikere eze. Amaokwu nke 9, ma ha ga-enyefekwa unu n'aka ihe mgbu na ọnwụnwa na ọnwụ, ma mba dị iche iche ga-ebuli imegide unu n'ihi aha m. Ugbu ị ma na o nwere ike anyị ahụbeghị nke a n'ebe a, mana nke a na-eme n'ụwa taa. Ma n'ebe a, amaokwu nke 10, ọtụtụ ndị ka a ga-emegbu n'ụwa nke anyị nọ taa. Ugbu a gịnị na-eme? A ga-emejọ ọtụtụ. Ahụbeghị m oge ndị mmadụ na-ewe iwe dịka ha na-ewe n'ụbọchị taa. Ihe na-eme n'ụzọ eziokwu. Ma ọtụtụ ndị emejọrọ ga-ebido na-enupụ isi, ma harakwa ịtụkwasị obi, ma tụfuo okwe ndị ha kwesịrị ịtụkwasị obi ma sọpụ. Ma ha ga-akpọbi ụkwụ, ma adapụkwa, ma nara ibe ha wee nye, ma na-achụkwa ibe ha site n'ịkpọ asị. Ọtụtụ ndị amụma ụgha ga-ebuli wee rafuo ndị mmadụ, tinye ha na-amaghị eme. Nke a bụ amaokwu nke m chọrọ ịhụ. Ma ịhụnanya nke ndị mmadụ ga-ajụ oyi. N'ihi na obi ọjọọ na mmebi iwu nke dị n'obodo ndị nke dị ukwuu bụ nzukọ Kraịst. Otu n'ime ihe mpụta ihe nke oge ikpeazụ bụ na ịhụnanya nke ndị kwere ekwe ga-abịa jụọ oyi. Ma okwu nke Jizọs wee sị na anyị kwesịrị ị na-acha ezigbo ọkụ ka a kpalikwa anyị n'ịhụnanya. Ịhụnanya Chineke, agụkwara m ya n'ụtụtụ a. Anọ m na-agụ na-ede n'ụdị akwụkwọ nsọ nke a tụgharịrị, nke m nọ na-agụ ka m nwee ike gụọ ndị ọzọ. M wee nweta ihe banyere ịhụnanya na-enweghị ọnọdụ, nke bụ ụdị ịhụnanya nke Chineke. Ma ọ sị, ịhụnanya nke Chineke na o nweghị ihe o ji otu ihe si emetụta mmadụ were eme, kama o sitere n'uche gị na nhọrọ gị. Ya mere, ụdị ịhụnanya nke anyị na-ekwu banyere ya bụ, ọ bụghị na ahụghị m gị n'anya n'ihi na achọghị m, ahụrụ m n'anya n'ihi na ekwesịrị m ịhụnanya. Ọ dị ihe abụọ m chọrọ ikwu banyere ịhụnanya. Ịhụnanya bụ otu isi emeso ndị mmadụ, ọ bụghị naanị mmetụta. Ọ bụ otu isi kpebie imeso ndị mmadụ. Ma echere m na ịhụnanya na-apụta ihe n'ụzọ abụọ. Ọ na-enye ma na-agbaghara. Ọ na-enye ma ọ na-agbagharakwa. Na Chineke hụrụ ụwa n'anya otu a na o nyere
naanị otu ọkpara ya ọ hụrụ n'anya, na onye ọbụla nke kwere na ya ghara ịla n'iyi na mmehie ya, n'ihi na a ga-agbaghara ha ma mee ka o zuo oke. Ma ihe abụọ nke m na-ahụ Chineke na-enye anyị ụbọchị niile nke ndụ anyị, ọ bụ mgbaghara mmehie. Ma ya gaa n'iru na-agbaghara anyị, na-elekọta anyị, na-egboro anyị mkpa. Ọ na-enye anyị amara, ọ na-enye anyị obi ebere. Ma nke a bụ ihe niile anyị kwesịrị ime. Bulie baa n'ime ụwa ga-asị, achọrọ m ịhụ ndị mmadụ n'anya n'ụbọchị taa. Ekwensu ga-akpọgbuo onwe gị. Ana m aga ije n'ịhụnanya. Aga m aga ije n'udo. Aga m enye Chineke oge. Aga m achị ọchị nnukwu n'ihi na amaara m na ịchọ ka m na-ewe iwe ma daa mba. Bịanụ, anyị nọ n'agha. Kwụsị ị na-enyere ekwensu aka ma guzogide ekwensu. Ịma otu ihe agha dị ike iji megide ekwensu, ma o nwere ike bụrụ nke eletụchara anya, bụ ịhụnanya. Nke a bụ eziokwu. Ịhụnanya bụ ibu agha nke ime mmụọ. Ozugbo ị ga-akpali ya n'akụkụ ndụ gị niile, ekwensu ga-ebido tụfuo ike ya n'ebe ị nọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.